Igbo bụ Igbo, anyị anachi ya tagokwa azụ ọzọ. Igbo ndị ọma, unu bụ ndị nwaanyị, anyị nwekwara unu maka na a sị na aka nni kwa aka ekpe eme gịnị akwụkwasịkwa aka nni. O wee bụrụ ya bụ na gịnị mee maka gị bụ onye na-abata kịta, ọka bụkwa n'isi mbido telivishọn ebe ife niile na-eme ka ịnụ wee na-enene ya bụ ife onyonyo. Aka m bụkwa nwanne gị nwaanyị Lọlọ Itinye ya mụ na ọnụ Doris Ifeoma. Ịma na tupu anyị jebe ya bụ ezumike, o nwere okwu anyị kpụ n'ọnụ. Kedu ife anyị na-ekwu maka ya? A sị na ọnya afọ, stomach ulcer, ụfọdụ kpọrọ ya peptic ulcer, sị na ife nwa, mana ife mma bụ na gịnị ọnya afọ gbọ nne. Ka anyị kọkene nne anya bụ ubi onye anyị bịa. Kedu ife bụ ọnya afọ a? Kedu ife akpọrọ ya? Kedu afọ akpọrọ ya bụ ọnya afọ? Kedu ife ọ bụ gbọ nne? Ọnya afọ ọnya na-adị mmadụ n'afọ dịka afọ ya si dịrịkwa, site na afọ akpọrọ ị ga-eji ya mara ihe a na-ekwu maka ya. Ọ na-abịakwa ọ nọrọ mmadụ n'afọ na-afụ ụfụ, ụfọdụ nke ga-emegide ọ gbagotekwa onye ahụ n'obi, na-enye onye ahụ nsogbu. Ya bụ ihe a na-akpọ ọnya afọ, ọlsa n'olu oyibo. Daalụ nne, unu anụghị ya. Ọ sị na ọnya afọ bụ gịnị? Ọnya na-adị mmadụ n'ime afọ. Oge ụfọdụ ya bụ ọnya ọ bụkwa nọ ọ na-acha ọkụ. O nwere ka ị esi wee pụta n'ụtụtụ, afọ a na-acha gị ọkụ, ị na-agbagharị ọnụkata omekata ọgbagota na akpịrị, ọ dị ka ya agba agbọ, ọnụkatakwa ọdajụọ, ọnụkata ọ na-adụ gị ka ebe a na-adụ gị ntụtụ n'ime afọ. Ịma na gịnị mee ijekene nyocha onwe, ịma na inwego ya bụ ọnya afọ, maka na ya bụ ọnya afọ dị n'ime ada afụ ya anya, ada afụ ya anya. Sọsọ gị nwa bụ ya n'iwe onye ga-ama ka o si eme gị, ihe na-eme gị, mana na ọ na-afụ gị ụfụ. O wee bịa bụrụ maka ya mgbe ya ịbịa n'anyị fụ nọ n'ime afọ. Oge ụfọdụ ọ na-emetụ mgbidi afọ, ụfọdụ ji akpụ ya na peptic ulcer. Mana tupu anyị gaba, kedu ife na-ebute ọnya afọ a bụ nne? Kedu ife ya asị kene na ọnya nwa bụ ife na-ebute ọnya afọ a na-ekwu maka ya? Ihe dị iche iche nwere ike ibute ọnya afọ, mana nke na-aka ebutekarị ya na-awụ ịhapụ dị na-eri nri ụtụtụ. Nri ụtụtụ amaka. Gị bụ onye na-aga ọrụ, nke ọla ị na-eme, ma onye nkụzi na-asị na ọ dịgo ọsịsọ gbara na-agbapụ, onwe ebe ị ga-anọgide imekọta ihe ahụ mara gị afọ. Ọrụ nke a na-akpọ wọm dị gị n'ime afọ, okpo nọ gị n'ime afọ, agụgụ wee chọọ ihe ọ ga-eri, ọ tụchara wadị nke ọ fụrụ ka ọ na-atụchapụ ihe ahụ, na-atụchaghị ọnya na-adị gị n'afọ. Ya meziri iriwezi ihe mgbe ahụ oge gachara, ịfụ na ọ na-afụ gị ụfụ. Ọnọkata ọgbakpedị gị sef mee ihe ọrụ ihe eme, o bido jide gị ebe a enwe nke ihe emenwu. Mana ọ na-aka mma isi ụtụtụ ọwụna ma nwe ihe ị na-eri dị, weregodi mmiri ṅụọgodi mmiri ajụchaghị oyi, were ya ṅụọ, gbapụ ọsọ. Ọ ga-emetụ were na-eri nri ụbọchị ịchọkwana ibu ọnụ, mana ị na-ebu ọnụ na ị na-eme ekpere, mana ọ bụrụ nke kwa mbọsị ịhapụ n'ọdịgo ọsịsọ. O nwere ndị na ha bata n'ọfịs ụlọ ọrụ ha, ma ebe ha na-akụzi, ma ebe ha na-azụ ahịa, ma ụdị ihe ha dị iche ya na-eme, ha echefu onwe ha, hapụzi iri nri ahụ, na-asa emecha na agaghị eri ka ihe emegide ihe ahụ efife aga ọ na-eri na mbalị. Ha megide ihe ọmara ha ahụ, ọ bụrụ na okpo ndị ahụ nọ n'ime onye ahụ ime afọ atụchachala ihe dị onye ahụ n'ime afọ, achọrọ ihe ha na-eri, ha ga-ebu ọnụ. Ka ị na-ebu ọnụ, ha esoghị ebu ọnụ. Agụụ na-agụ ha ga-achọrọ ihe ha ga na-eri, ka ha na-atụchacha ihe ndị a na-enye gị ọnya. Ya bụ ihe na-akpatakarị ọnya afọ. Daalụ ndị be anyị na-ege anyị ntị, unu anụghị ya. Ọ sị na ife na-ebutekarị ya bụ ọnya afọ bụ gịnị? Adịla eli nri ọkachasị n'ụtụtụ. Maka ndị nwa ịma na a na-agwa ntị, a sị na ekwuru mere ọnụ, anụrụ anụ mee ntị. Na-ekwu ka anyị weluke n'ife a na-eme ife na ya bụ ọnya afọ bụ elili nri ụtụtụ. Eliro nri ụtụtụ, ịpụta n'ụtụtụ ọkwa ịma na o nwere mgbe m kụziri unu maka ịṅụ mmiri, ịgba mbọ. Mmadụ pụta ụtụtụ na ọ na-agba mbọ nwa mmiri. Ụmụ ife a na-eme gịnị? Ọ na-eme na-agakwanụ ya bụ ọnya afọ, maka na mgbe ị pụtara ụtụtụ ṅụọ mmiri, o nweghị ife dị gị n'afọ, afọ ga-adị ọzọ chakoo n'ụdị anwa. O nweghị ife banyelele gị n'afọ, n'agbanyeghị na mmanụ ababero gị n'afọ, mana ife abanyego gị n'afọ.
etu anyị ṅụrụ mmiri a o jekpochasịkwa ime arụ gị. Ọ bụrụ na ị chọrọ ili ya wee pụba, ịkaba arụ ime gịnị, itinye n'iyi eli buru ya n'obi, iluo ịṅụọ mmiri ịpụa, iluzie ebe ị na-eje. Ọ bụrụ na n'ụlọ ọrụ gị bụrụ ebe ị na-azụ afịa ka ị na-eje, ilu ebe a ịkaba arụ mee gịnị, lie nya bụ nri ụtụtụ, n'agbanyeghị na ịṅụgokwa mmiri. Maka mgbe ibu ọnụ wee pụọ, okpu a na-adị mmadụ n'afọ ndị oyibo na-akpọ wọm, ịbịa n'anya, ọ bụ na okpo dị gị n'arụ, ọ bụ na okpo dị gị n'afọ, maka ịpụta n'ụtụtụ ị na-eli okpo a na-achọ ka ọ tụchalụ nke ya, ka ọ tụchalụ nke ya. Ịbịazie na-eli nri, ọ bụzia na o nwere ife ọfụ ọ ya atụchalụ, ọ tụba anụ arụ gị, akụkụ mgbeli afọ gị ma ime afọ gị, ọ na-atụ ya ọnụ. Mgbe ọ na-atụ ya ọnụ, gị bụ onye bu afọ gị, na-enweta ife mgbu na arụ gị. Ị na-asị na ịmakwa ife kpodo gị, ife nwa akpodo m, ife nwa eme m, na ị na-asa aka na-akụcha na-ekpesa na-akọ na-agbago na-agbada. Maka gịnị? Ọnya bụ okpo bụ ife na-atụ gị ọnụ n'afọ mgbe, maka na ọ nwere ife ọfụ oyi erizi n'afọ gị. Ọbịa oje na-atụchalizi anụ arụ gị, agụụ agụbakwugo nya bụ okpo, ọjọọ je na-atụchali anụ arụ gị, ọ tụchazi anya ịfụcha na ya bụ ebe okpo tụsịrị ọnụ na o nwego nnekwu ọnya na ya. Ọnya bụ ya bụ gịnị? Ọnya afọ a na-ekwu maka ya. Ndị oyibo ji wee sị na enwe ọgbọkwa sọọsọ ya o, na-enwe duodenal ulcer, nwee peptic ulcer, mana ulcer niile a bụ gịnị? Fancha wuu n'ime afọ ka nya bụ ife dị n'ọnya ka eji nwukene mmiri. Maka na mmiri anyị ṅụkwuru ya enye aka okpo na-agbagharị, kama ọ na-agbagharị n'ime mmiri, ọ ya ejere ozije tụba gị ọnụ na mgbidi afọ, maọbụ n'ime afọ gị, maọbụ na-agbagota na ebe ihe dịka n'obi, ọ jere chọba ebe ọ ya eje kpodogasị gị n'obi. Mba, mana o mee gịnị? Ọ bụrụ na mmiri ya nwa na ịkabala arụ ṅụọ mmiri n'ụtụtụ tupu ị pụọ, ime gịnị? Ọ ga-enyere onye ahụ aka bụ ọrịa, ọ ga-enyere gị ezigbote aka. Ọ gụrụ na isi ebe ị na-aga tere aka, maka na ọ nwere ike hapụ n'ụlọ ichefuo na iribe ihe. O nwere ka o si adị ebe ị na-arụ ọrụ, ọ na-akacha njọ ndị nọ n'ụlọ akụ, ha nwa na-aka enwekarị okpu afọ a. Ị ga ebe ahụ, maka na ha mbata mgbe ahụ na-aza ndị mmadụ tupu isi ka ikunye onye ọzọ abịago, tupu isi ka ikunye onye ọzọ abịago. Ihe ị ga-ebugodo ụzọ ṅụọ mmiri, ọ rie nri ụtụtụ ka mmanụ ba gị n'afọ, ka ị hapụ ị na-ebute oge ọrịa. Maka na ọrịa bịakwa, ị ka ahapụkwa ọrụ ahụ gakwa gaa gwọọ ọrịa ahụ. Ya bụ na ọ dị ezigbote mkpa na isi ụtụtụ, onye ma ewughị onye na-erinwu nri n'ụzọ ụtụtụ, ṅụgodi mmiri, jide afọ gị. Oge gata obere, ị gazikwa rie ezigbote nri kwesịrị iri. Kama ị ga-ahapụ iri nri ụtụtụ, ọ gakwa mma na ịhapụ nke efifie. Mana nke ụtụtụ na-adị mkpa, maka na nke efifie onweghị ihe ọ ga-ebutere gị nne. Nke ụtụtụ na-aka njọ, ọra ma ị hapụ ya, mee ka ọ mara gị ahụ. Ụbọchị ịchekwa n'ime ekpere, mara na ekpere ka ị na-eme. Maka na ndụ anyị a dịkwa na ezigbote mkpa, ka anyị na-ekwu oge ọbụla sị na ihe ọla ga-eme ka egbochi ọya ya ka anyị na-achọ. Hapụ ịnọ n'ahịa mgbe ọbụla, maka na onye afọ abịaghị abịa ka o si afụ ofu, ịma nnọkwata ọgụdụ n'ụlọ ọrụ ahụ ma ebe ahụ ị na-azụ ahịa, ma nke ọla ị na-eme ịma mmenwu ya ọzọ, ị gaghị ọkwa inweta onwe gị mara nke a na-akọ. Ya ga-eji na-asị gị jisie ike, nwụdatụ n'ụtụtụ ọbụla, ṅụọ mmiri, rie ihe, nwee ike inyere anụ ahụ aka ka ya bụ okpo nọ gị n'ime afọ nwee ihe ọ ga na-eji. Ndị oyibo sị na keep ya busy ka e were ga na-erigodi na-atụ, hapụ dị na-atụ gị n'afọ. Mana tupu anyị gaa n'iru, ọ dị ka ga-aga obere ezumike, ka anyị ga-azụgharịta obere ahịa legharịakwa n'anya. Anyị chieta anyị nụnụ ka ya nọkwa gakwa n'iru nakwa akpa ihe okpo afọ ahụ, ka esi egbochi ya n'ihe ọzọ na-akpatakwa ya. Enwekwa ebe ọbụla uje anyị na-abịa kịta.